ọ bụrụ na ị join na biko share this live video biko. M ga-eme ndị mmadụ allow ị join m na this live video na-eme. Ịghọtago? M ga-like ị bịa online kwuo ihe bụ obi gị. Go straight to the point. M ga-eme allow mmadụ ịbịa kwuo okwu dị aṅaa. Ịghọtago? Ajụjụ m jụrụ kwa jee paakị pụtara one day mee video wee si akpị wee si kedu afa ya Burna Boy kedu ife mere o ji wee mee akpị arrest duto na akpị kwuru okwu wee mee Burna Boy wee mee akpị Burna Boy wee mee akpị arrest. Kedu ihe mere Burna Boy ji wee mee akpị arrest? Maka na o kwuru okwu o jide Burna Boy na-asụ ya akwụ maka na o mere akpị arrest. Ya bụ mmadụ sịrị Burna Boy na o kwesịghị ime akpị arrest, na o kwesịghị ịgba nkịtị ka okwu ahụ wee mie. Nyanwa jezi jeme mmadụ arrest nke ikpeazụ. Onye na-apụtara online na-aba mba na-asị na ndị ụka na-eme mmadụ arrest, na ọ bụrụ na ekwuo okwu gbasara ndị ụka eji eme arrest, kedu ihe mere ha ji eme arrest? Nyanwa jeziri kịta mee mmadụ arrest. Ajụjụ wee bụrụ ọ na-eme iluzi na jee paakị bụzi soro okwu ọnụ m eso n'omume ma ihe ọnụ na-achọ ịgwa m ọ bụzi soro okwu ọnụ m eso n'omume m. Eche na etu anụ ọ bụ na ịbụ teacher of nonsense. Ị na-agwa Burna Boy ihe mere mmadụ arrest duto na onye ahụ kwuru okwu ọnụ na ọsọsọ okwu ọnụ ka o kwuru na ihe mere mmadụ arrest. Gị nwa bụzi mmadụ na-emezi mmadụ arrest. Since unu ji wee kpụrụcha oge echi njaka tinye n'ime, eche na o nwere ife ọzọ ya amịtala nwa mkpụrụ ọzọ ya amịtala ụnụ. Mana okwu nna agwa ụnụ bụ unu kwuru odanụ ụnụ aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Ịghọtago? Onye ọbụla ṅụọ mmiri jụrụ oyi butuo. Ife ebidogwa na ife anwa bụ daizi ke ka mba esikwu ya ekwu. Ụnụ jos na-esele elu mmiri unu ekutebiri ike ya. Ịghọtago? Ọ bụrụ onye kpọrọ mmadụ polisi na-emeri. Ya bụ okwu m kwuru n'ụtụtụ mbụ. Ọ bụrụ onye kpọrọ mmadụ polisi na-emeri. Na ịkpọrọ mmadụ polisi eminu hụ na ị ga-emeri. Ịghọtago? Ịkpọrọ mmadụ eminu hụ na ị ga-emeri okwu ma ọ bụ ruo ebe anyị anọ wekwu. A na-eche na ọ apụtazie ka ndị na-abụzi na ha na-asọpọtụ Ogechi Njaka mezie gịnị mechie ọnụ. A sị na anyị na-asọpọtụ Ogechi Njaka, anyị bịazie na-akpụrụ Ogechi Njaka. O nwerekwa mgbe m ji asọpọtụ mmadụ kama na imebe nke na-adọrọ mma gwa nke na nke ị na-eme adọrọ mma. Ọ gụ nwa ka ọ dịrị iche ya. Ịghọtago? Gị nwa ka ọ dị ichegharị na nke ọjọọ ị na-eme mebe nke dị mma. Ịghọtago? Na-ekpọrọlụ mmadụ emiro n'ime gị maka ndị na-eje celebrate ka m ji ekwu okwu ahụ na-ekwu. Na-ekpọrọ mmadụ emiro n'ime gị okwu maka ndị na-eje celebrate ọkpụkpụ akpụrụrụ Ogechi Njaka ka unu jiri nwayọọ chọọnụ mmiri jụrụ oyi ṅụwa butuo unu. Ịghọtago? A sị na nwata na-agba surugede mana na egwu ọ na-agba agba egwu ndị mmụọ. Gị bụ onye buru ụzọ jee kpatụ nwa agụ aka n'ọdụ makwa na gị na ọsọ ga na-eme. Agwa m jee paakị si na ọka nwee pending case and ọka ya ejeza ajụjụ ahụ. Ọ bụrụ na ọ kpachaghị anya aka ya akpara ya nke ikpeazụ a evuru ego wedin ya o nwere ike ifinish ya na case. Ego wedin ya o nwetara o nwere ike ifinish ya na case ebe ọ bụ na ndị na-edu nwa amadi ya achọghị ịgwanye eziokwu. Ịghọtago? Esi na Ogechi Njaka bụ nwaanyị. Kedu ife meziri na-eje na replies nwaanyị? Ịnwa na-enye ndị mmadụ advice sị na ọ bụla mmadụ pụtakwuo okwu na social media inidiri iji eke jee kpụrụ ya, inidiri iji ejika jee kpụrụ ya. Echelu na ife anyị na-eme na social media ka gụnwa si ikwu na egwuregwu ka a na-egwu na ụfọdụ ndị na-ejọs konu kọọ okwu na-ebo m ka a na-ebo gị. A sị na clear conscience if ya no accusation. Ọ na-eme gị accuse na ife ime ọ nke ime ka a na-eme gị accuse ka nke ime ọ. Ịghọtago? Ọ kpọrọ gị sị gị na ị na-ala n'ike. O nwere okwu ọzọ ị nwere ikwu ịgbagharịba since then ịgbagharị
na-akparịba since then because ọ bụ na gụnwa bụ mmadụ kpọrọ onwe gị mmadụ ji nwayọọ wee dozie onwe gị ọfụma efugo ji nwayọọ dozie onwe gị ọfụma efu na okwu a na-aga otu a ekwesịrị ịda aga ịghọtago efu na okwu a na-aga ifu na okwu a na-aga ekwesịrị ịda aga otu o si aga mana ibidoro ụzọ wee jee welu kerozin gbanye n'ọkụ na-agba agba mgbe okwu a na-ebido ka a gwara gị sị jee paakị jiri nwaanyị mechinata okwu a ka okwu a bie ebie ịjụ esi na ọka gụ na nwaanyị pụta dọba aka n'ọnụ ka ụnụ pụta gbama mgba ịkpụrụ ya esi na nwoke na ibe ya ha bụ n'okwu ọnụ ọnụ kpụrụ nwaanyị jee gbochie gwazie m na nwoke na ibe ya ha bụ n'okwu ọnụ ọ gị na nwoke na-eme ife ka ọ gị na nwaanyị na-eme ife nwaanyị na-etukwu etukwu anyụma mmiri nwaanyị na-etukwu etukwu nwaanyị na-etukwu etukwu nwaanyị na-etukwu etukwu anyụma mmiri ka ijeje nwa bụrụ tie n'ime nwaanyị na-etukwu etukwu anyụma mmiri wee gwazie na nwoke dị ibi ya ha bụ n'okwu ọnụ chai okwu na-agwa gị today na inwe pending case ya bụ na ya apụta kọwaa ị ga-apụta kọwaa ife mere eji wee tinye gị gịnị pero esi na na-akwụ gị ego one nwanụ ka i wee na-advertise gịnị dị ka i wee na-advertise gịnị chọọchị ị ga-eji nwaanyị jee kọwaa ya ị ka ya akọwara awan ọgwụbegwa ya bụ nke agwụbe because ọgụ nwa ji nwayọ wee jee konyite okwu na agbara ga-awọ gị nke ikpeazụ ifụla agbara ga-awọ gị nke ikpeazụ gị nwa ji aka gị kopụta dị agbara ga-awọ gị m ga-anọkwa na soshal midia m ga-anọkwa n'ebe a nọ na this my page na-afụkwa ihe niile na-eme because ịma na ọnụ nwa na onwe unu na-anọ ọnụ nọdụ n'afụ today ọ na-ada afụ tomorrow ọnụ nọdụ n'afụ today ọ na-ada afụ tomorrow ụlọ Ogechi Njaka tinye n'ime mark ya my word Ogechi Njaka can never stay there yes ọ ga-anọ n'ime ahụ ọ nọkwuo ya ọnọ ya echi ma ọ bụ na ya anọdụ echi n'ime ebe ahụ then nke gị wee nwụrụ ọkụ because gụ nwa na onwe gị na-eme na onwere aja ọsọ kapịrala gị ya na-enyo gị iwe na-arịpụta ịghọtago iwe na-arịpụta so etu ihe nọkọta anụnwa don't worry from now till tomorrow ị ga-anụkwa na ọpụtago gụ nwa bụzi onye na-abụzi na-epụtazi na social media ikwuo ihe sọrọ gị nekwa na nga because this time around nwere onye kwuru anything against him ya arapụzi gị ị ga enweta na wedding na ị ga-eji eko bido kesi ka kpụọ ha ncha niile ebe ọ bụ na gụbụ mmadụ achọrọ ịmara ife nwa fecha ị ga-atụkọnye ọrụ gị ị ga-eji eko gide kesi ka kpọsịa ya na kesi mmadụ ọrụ nwaanyị ọfụrụ ga-akpọrọ nwunye ya na-akpuo n'ụlọ mmadụ pụtagoro na adara gị gị jiri nwayọọ mee ntị ka ọ na-ịnụrụ ya fokọs a n'ihe ị na-eme ị pụtara na-asazi nwaanyị okwu gị na nwaanyị a na-emezi gba ntụ ya ọ sendịalụ gị sendịara ya bak gị nwa pụtara kwuo na Burna Boy ijeje akpọrọ akpị kedu ihe mere o jije akpọrọ akpị na ọmaka na akpị kwuru okwu ọnụ ọmaka na akpị kwuru okwu ọnụ mere o jije akpọrọ akpị na o kwesịrị ife niile anọcha na peji gị ife niile anụnwa nkịta anọcha na peji gị na akpị ya o jeje akpụrụ na o kwesịrị ịkpụrụ ya na ọ bụ ọpụresọ nke nwa ji ime nke nwa ji ime nke a ji ime nke ọzọ ji ime ịkọtụgide Burna Boy ịkọtụcha Burna Boy gị nwa jiziri eke jee kpụrụ mmadụ n'okwuru okwu ọnụ maka gị taa gbafu eso ihe je prove ya ị ga-eprove ya ọsọ gị na ọsọ họ gị ị ga-eprove ya a sị gị gaa lab ịfọrọ gị aga Chineke biko ka Ogechi na-ekwukwu okwu ị na-eche adị mkpa mmadụ dị ka jiri paakị esi ha jere ahụ ejere ya arụ ka ọ dịkwa ka okwu a ka ọ gechara ya jekwa ha n'ọda wụgharị gekwa ya egen dị na-agba ya ka popcorn n'isi ma brother imejọrọ mmadụ asị gị onye imejọrọ gwa gị na imejọrọ ya gụnwa na onwe gị kwesịrị ịpụta sị am sorry na ihe m mere m mere gị megijọ gị etu a nọ na ọ bụla m mere gị ife na m emeteghị ihe
gị bụ mma na-apụta wee sị m ofu nwa nna anyị mejọrọ m n'ihe ị na-eme alaikili ya. My duty is to say sorry. Nna amarọkwa m na ya bụ ife ga-egbute gị ma udochia ikwechiri na ịma nsị m sorry. Ọ nchọkwa nke m eme gị ọfụọ gị ezigbote ụfụ mmegi ka ọfụọ gị ezigbote ụfụ. O nwere mgbe nnọba anyị aka remember mgbe nnọba anyị mmadụ na skuulu mmadụ tiri m ife mgbe anyị na-anata mbere akwa naba ya adị ruo n'ụlọ gwa mma m sị na mmadụ tiri m ife o wee jụọ m sị m gịnị na mmadụ tiri gị ife iwe na-ebe akwa why not iji aka dowe onye ahụ ọnụ. Ọ sị m na ọkara m mma na nkịta anyị nke nye nwa tagburu nke mmadụ ka ekpebe ikpe ya karịa na nke mmadụ tagburu nke ya. Ọ bụrụ na mmadụ gwa gị okwu na ihe laik họ ya chọọ nke dị mma dozie ya ọfụma bụ onye ahụ. Akwazina akwa ọnụ ebezina akwa ka ụmụ nwaanyị. O nwere okwu ya agwa mụnwa bụ ofu nwa nwe ike zuo today mpụtara ka mbebelụ gị akwa sofa na m ma na m emeghị ya kedu ihe m na-esiri ọnwụ. Sofa na m ma na m emeghị ya kedu ihe m na-esiri ọnwụ. Ị na-akpọ m na m na-ala n'ike ama m aga-ala n'ike so kedu ihe ga-eme gị ọ dịghị ka ịkpọgido m na nna-ala n'ike kpọgido m ka nna-ala n'ike. Ife ụmụ nwaanyị na-asọ ịkpọgidozi na nwa nna-ala n'ike ewulezie m maka na ị na-asị na nna ala n'ike pụta na-esi gagharị na soshal midia na-asị gị na mmadụ ala n'ike na ihe gị kụọ onye mụrụ nke nwa osu n'ala etu a nọ na-ahụ ịpụta bom ihe na-emere a sị na clear conscience fear no accusation. So which means na ihe niile Ogechi Njaka na-ekwu n'imere onye imere ya na do it. So what are you trying to protect? Ebe ọ bụ na mgbe a na-eji gị sị gị nna agụ kwuo okwu si nwaanyị na-ede sorry n'ibupụta picture mpi ya post o without even na ịchọghị ezigbo picture na mgbe o dịrị n'ụlọ ọgwụ kpọọ ebe ọnụ ka ị postu anya ma like the picture itinyere ebe ahụ n'imejọrọ ya ịpụta gwa ya na imejọghị ya na nwa na-eji ebute ọtọ ndị mmadụ na-eti ịmakwa na sometimes ya ka m gwa gị eziokwu ife na-emekwa o hapụchakwanụ na Ogechi Njaka na-eme ihe ọ na-eme and I believe that na if you look it in other way efunu ụnụ nwa bụ mmadụ na-eji aka ụnụ na-ebupụta onwe ụnụ na-egbu. Ogechi Njaka ụnụ na-ekwu na ọ na-ebubata ọtọ ndị mmadụ na Facebook. Ogechi Njaka nwere mgbe o ji kamera bịa na be gị fọsụa gị sị gị gụsie onwe gị vidio send alụ mmadụ ọkwọ atọfụ na stupidness ụfọdụ ndị na-adị ndị mmadụ na-adịkwa onwe ha na stupid dugbo onwe ha na stupid ịkpụrụ kamera sesi onwe gị send alụ mmadụ ọtọ eluzie ya aka ọsị ụnụ na ebe ọ bụ na ife na-anọghị unu n'iru n'oge nyere ụnụ aka wee na-advertise ihe niile ọ na-ebubatazi ya n'online onye ma bụ iwu unu. O nwere nke mgbaghara eji batala ebe anụnwa one time ka afa ya anụnwa a na-akpọ ya mụọ nke nwa ji ime Ogechi Njaka ji ime nke nwa ji ime o ji bụrụ n'obulu ọtọ ya. Ogechi Njaka fọsụrụ gị bifo iweta ọtọ gị ọ fọsụrụ gị gụnye ya ọtọ gị ka o postuo ọkwa gị nwa ji aka gị see onwe gị kpọọ onwe gị onyonyo sendị alụ mmadụ obi mgbe ị na-apịtọ ihe niile a na-apịtọ ihe niile so onwe gị agwala gị na ụtọ ga nwere ike ịpụta echi niile guys gbawa ụwa niile afịa so imebezi ife niile anyị na-emezi expect ka ọ pụta ka o kpuchie ya ego ọ na-enwere foonu gbaa onwe gị vidio tinyelu mmadụ ịmụọ na alụ ka ị na-eme ịmụọ na njọ nke ahụ ọ bụ na Chineke gbaghalụcha ihe niile na ọma gbaghalụ gị that one because ife ọbụla gbara n'ịntanetị abago n'ịntanetị iwe nwezie the god pụtasị ihe na ọ na-eme ihe ọjọọ ọ gị nwa ji aka gị gbanyere ya bọọlụ si ara gbara gaba ụnụ pụtazie kama ụnụ ga-echeki zie echeki why not ịgwa those people bụ na ha nwa na onwe ha na-eji aka ha agba onwe ha ọtọ esendela mmadụ hapụsị ime datin mmadụ apụtakwa how stupid that lady they do self they proud na asị na oge mere ya na Ogechi Njaka ji bụrụ ọtọ gị bụwata nna anyị kwuerigide ihe alụte m nso nwere ọkpọkewa gị isi bikọs ị mara ihe iwelu foonu gbakịta onwe gị ọtọ gbakịta onwe gị vidio gbakịta onwe gị vidio gbakịta onwe gị gbacha onye sendalụ mmadụ ọtọ ị na-elezi anya lutezi Ogechi Njaka ntị ọfụna ife unu na-eme n'ọnlaịn o buru epostu ose ka o nyere gị aka wee mee gịnị wee busaa ya before that lady na-emeteburu ya ebele mana mgbe m noziri anya n'ime stori ihe mfụrụ onye ezigbote akpụ na n'ụlọ onwe ya ka ọ so kedu ife ị ga-eji gwazi m na Ogechi Njaka na itinye ọtọ ndị mmadụ n'iru akwụkwọ na ọ dịrọ mma nwaanyị na oge nwa ji aka gị na-ebubatara ọtọ na-ebunye ya ụnụ na-achụ ego enwere so many ways eji achụ ego enwere so many ways eji
eji achụ ego. Ụnụ chụkata n'ego na-achụ ego ọfụma. Ọ bụrụzi nke iji aka gị na-ebupụta onwe gị n'ezi na-agba onwe gị ọtọ. Ịgbabazi onwe gị ọtọ were ya na-achụ ego onweze ka o si tipịa, bikos ife ọbụla iji nara ego ilego ya ele. Ọnọkọ mgbe ntị na-ebuticha egwu lee CD elego m kaseti ya, so tụọ nọ na olego dịtịnụ ndị jisi ego gorie bubatazie n'ịntanetị ibebe akwa. Ụnụ na-atakwa Ogechi Njaka ụta, asịrọkwa m ụnụ sọpọtụ ya, asịrọkwa m ụnụ ha sọpọtụ na ya, kama na ụnụ na-ata ya ụta sometimes. Chekikwa ya ọfụma, chekie ya ọfụma. Ịghọtago? Nwata na-ebe akwa, ebe ọ na-ebe akwa na-atụ aka, a sị na ọ bụ na nne ya nọrọ ebe a, nne ya nọrọ ya before Ogechi Njaka ebido ife ọ na-eme. O nyere unu reason, and firstly mụ apụtara na this page ị na-ene anya wee kwuo sị Ogechi Njaka kedu ihe nyere ihe audacity ịpụta wee na-ekwu maka ndị mmadụ, na-akpọ afa ndị mmadụ, na-ekwu nke a na-ekwu nke ọzọ, na-akpọta mmadụ, na-eme mmebezi anya babazie into the news, butuzie ya ụsọ mmiri ji oyi nwụda adịtin wee fụ na nwata na-ebe akwa na-atụ aka na nne na nna ya nọ ebe ahụ ọ na-ebe akwa atụ aka. So kedu ihe ị na-achọzi ịgwa m? Imejọrọ mmadụ, mmadụ gwa gị na imejọrọ ya, ọ sị gị yọọ ya mgbaalụ na imejọrọ ya, ikwechiri na ime ayọ ya mgbaalụ, ị na-agbapụ ya mmụọ na nke imere eme. Ịghọtago? Ị na-agbapụ ya mmụọ na nke imere eme. Kedu ka ọ ga-esi dị gị ma ọ bụ na ọ gị nwa ka ị dịka ihe a decide ya? Ịpụtakwa na pọblik gwaba anyị na ndị ụka ji wee tinye gị na payroll, a na-akwụ gị ụgwọ n'ihi nwa dịsị m ndị ahụ gị na ya na-abụ nọ mebi na o nwere ife ime fafiru isi ogi appreciation na imere ihe na ha laikiri ya, ha ewere ego nye gị. Ịghọtago? So imezi expect na ha na-akwụsị gị ụgwọ, because etu a nọ na akịta o nwecha ndị na-apụta na peji a nkwuchi okwu sometimes ha pụta ha kredit m, so mpụtazi asị m ha na ha na-akwụ m ụgwọ ka m na-ekwu mmụọ. Onye na-enye gị ego na-enye gị ego dat na ọ laikiri ihe ime that asị na eto ike na nke o mere ome ọzọ, so that you can do more. Ịghọtago? Ịpụtasị na-etinye gị na payroll na-eji akwụrụ gị ụgwọ, that one ka ya aza ya, my brother. Ajụjụ ahụ ka ya aza ya, mụ abụ ofu nwa na gwa gị ya. Thank you for that, Mike Obi. Merabe onye a nwere time o, amakwa na ụfọdụ ndị nọba anyị nwere ezigbo time o. Ị ma na this lady ire n'anya batara na WhatsApp wee wuru meseji wee digide meseji duto na mụ kọtụta meseji na mụ kọtụta vidio ebe m nọ na live video ọ joinụrụ m nke ọtụtụ ya wee postu ya. This lady wee nwee time wee jee na my WhatsApp wee debere m meseji dejuoro m blọkụkwa ya with that number, o mepekwa anọda gbasa. Chineke mee ozi na onye ahụ kwara time o, onye ahụ nwere ezigbo time o, ọkọgido ọ na-aba ese mba mụ na gị na-aba mmetụ nsa ya okwu, anọghị m na saga ịgbasa ga-abụrụ my line. So jebere onwe gị ihe m gwaziri ya bụ na m ga na-enye ya ọrụ, enye meseji ọbụla o sendịrụ ya make sure makwa na mama nge na mma blọk kwa and then make it message o megide ihe niile I don't listen to it. So isiokwu mbụrụ tata makwa na ama ọ bụrụ onye kpọrọ ikpe ga-ekpegbu. Iwu abụrụ na onye kpọrọ ikpe ga-ekpegbu. Enwekwara onye kpọrọ ikpe kpegbuo nwekwa ike onye kpọrọ ikpe azọbazi onwe ya azọba. Onye kpọrọ ikpe azọba onwe ya azọba. I did it. Na nwoke na ibe ya ha bụ n'okwu ọnụ. Ọ nwoke ka ụnụ kpọrọ ka m na-ajụ ụnụ. Ụnụ nwa je ebe arrest, ọ nwoke ka ụnụ kpọrọ. Ịghọtago? Ọ nwoke ka ụnụ kpọrọ. Ihe ụnụ kpụje bụ nwaanyị. Onye ụnụ na ya na-emekọ ife bụ nwaanyị. Nwaanyị na-etukwa etukwa anyụma mere jidere ụmụ nwoke ole jide ha n'anya ha ọ na-agbagharị. Kedu ihe unu na-agbagharị? Kedu ihe unu na-eshikasịrị onwe unu? Kedu ihe unu na-enwe sleepless night? Kedu ihe bụ na ndị nụrụ nwaanyị ọfụrụ ama mkpọrọ nwunye ha na mkpụọ nyegoro nwunye ha ego taa nwee good conversation with nwaanyị ha nụrụ ọfụrụ, oge ọbụla ekwuru kamera ị na-agbagharị n'iru akwụkwọ. Okwu
na-agwa gị today imekile a lot of money na wedding gị and makwa na ọbụla ụfọdụ ndị dị happy n'imeki that money. Let me tell you, those people ịkpọrọ ndị oyi gị, some of them are not happy ka o si bụrụ gị nwa make so much money in that wedding, so they would think make sure na that money they ravishiri ya. Ọ bụrụ na ị mara asụ sụọ n'ikwe, ị marakwa asụ nekwa na asụ ribe, for that money ha ga-enyere gị aka gbaliere gị ọfụma na mpeji mpeji. My advice to you bụ jee chọọ ihe ị ga-alụ, find a business ị ga-eji nwayọọ invest your money. Find a business, invest your money. Ego na mmadụ ada, you will think afọ ebe ị na-aba ka ịma afa ya anụnwa o ji bụrụ na man pass man nyelu nwoke man nwa ka ara afa ya Palace of Justice, o ji wee bụrụ onyere 100,000 naira. Man pass man, you can still come and collect the money from me. After all, I'm also making the money as well. I mean, I had to go kwam rich as well. So kwam make the money. Ego ne ka iji. A source of income. You will even have metala gega. Kokwoso nke enwetara ka a na-eri. Akụchie Facebook na agụrụ ejiri ụfọdụ gbuo. Invest your money oga. Medebe ọnụ. Ichefuzie na ya bụ nwa ewu ịnwụ n'aka na onwe ndị ji nne. O nwere ndị ji nne. Ijeje nwụrụ nwa fịchafịcha naira iji eri nri, jeje kpụrụ onye na-emu $, jetie n'ime. You're not even ashamed. Small money unu ji akwa na-eji onwe ụlọ na Nigeria. I were eje kpụrụ onye na-emu $, tie n'ime. Ọ sụọ gị ofu $1,000. Ị gbagharịwa. O bute $2,000, sọsọ $2,000 ọ na-eme ka ị na-emote more than $2,000. O wepụta just $2,000, ọ sụọrọ gị na tebụl gbam, ị gbagharịwa. Ego ụgwọ ụlọ gị for the year, ị gbagharịwa. Ihe bụ na ịma nkuru mmiri ọgwụ iko since ị dị lụọ nwaanyị, you haven't even thinking of having rest of mind. Rest of mind gbara gị ọsọ gị bụ mmadụ. Ị ga-anwụ obi tụrụ ego unu ji atụkọkọ eri nri, ego iji enye ndị bụ ego iji agwa na-eji onwe gị. Okwu asị, onye okwu asị lagido gị ịchịkọrọ the money chenji ịtatara n'ebe a jiri akwamozu, ịchịkọrọ ya wee jee bụrụ onye na-egbu $. Bụrụ ịmakwa onye ji bụ $ka ọ na-eri o. O nwerekwa ife mmadụ ama afụ o. Ije gbapụrụ onye na-egbu $, ịma na o wepụta ọ mepụtara gị $3,000, ị gbagharịwa. Ị chọrọ ya jee chọwa kesi ị ga-eko. Dịkwa mbọ m n'oge mere abụ m. My brother, here in Nigeria, I have a problem. Here in Nigeria, if I'm trying in Nigeria tomorrow, I will go Nigeria. Here in Nigeria, check out what government. Moving in Nigeria is not a problem, my brother. I want a problem. You're the end of working. You couldn't have working KJC J-Pack. Here when they go get yes, you know, I need to take the case because I got balance. Onye kpọrọ onwe ya gọvanọ okwu asị kwesịrị ịpụta gwa ya okwu eziokwu. Ọkpọrọ nwa nke mmadụ ọ sị na ọ na-ebe nwa ọ na-ebe isi chest. I did it. You did what? Ịkpọrọ nwaanyị tie n'ime. Ịkpọrọ nwaanyị tie n'ime. Ịkpọrọ nwaanyị tie n'ime. Dịkwa kpọrọ onwe gị ịkpọrọ onwe gị na-ewu so-called friend to J-Pack. Why not you come closer? All these guys say nah, man. If I make it happen, all temptation call. Can you use your wisdom? By what? Talk you making it. Focus with your life. They go to that J-Pack. Let me tell you. Because let us just be sincere. Let's just leave laughing matter or whatever, joking matter. Let's just carry it and put aside. My brother,
Ogechi Njaka mebiri J Park a lot of things. Let me tell you if you don't know. Ogechi Njaka nwere nnu n'ime ofe o techara na-atọ. Because number one thing about a lot of people now, they can never trust J Park. Forget about ihe a na-eme. A na-agba ya n'okpuru big man. A na-agba ya n'okpuru big man na-ejidere humble ya. Nwanne big man ama ngwa gị ebe o debere ndụ ya. Ọ bụ na fa na-agwa gị ife na-enye ha nri, ama ngwa gị again because ha afụtara gị as a betrayer. Ha afụtago gị now as a betrayer. Ha pụtakwa na Ogechi Njaka na-ekwu ife ụfọdụ apụtasị na ọ bụrụ eziokwu, ụfọdụ pụtasị na eziokwu, ụfọdụ sị na okwu na-ekwu. Nwanne those people ọ kpọrọ afa ha ga-echeki n'ime onwe ha weda na J Park ha na J Park akpalụ nkata Ogechi Njaka na-ekwu, and ọ bụrụ eziokwu na ha na J Park nwere mgbe ha kpalụ nkata, they can never come to public and say Ogechi Njaka na ihe kwuru bụ na eziokwu ka ọ bụ. They cannot say it because they have a name to protect. They will try to do what? To cover themselves. They will try to do what? To tell you guys na ihe Ogechi Njaka na-ekwu bụ asị. Apple so many names afa. J Park is supposed to be the last person who gave Ogechi Njaka arrest. Let me tell you if you don't know. Because ọ bụrụ ọchọ ka ihe aga successful go si wee chọọ ya nwa na onwe ya front onwe ya. Nwanne ya nwa onwe ya front onwe ya, o mere big mistake. O mere a very big mistake. Ndị mere expect nwere ike ịbịa kpụrụ Ogechi Njaka today bụ ifo si man ifo akwa ọkụkọ nke o kwule ha abata ọkwa ọkụkọ akwa ọkụkọ echeki ọ dị trazie move ọ dị ya na-agwazi anyị na petition kazi onye ndo na-ede petition kele ndị na-ede the petition. Ndị kwesịrị ime Ogechi Njaka arrest abụọ dori J Park. J Park bụ the last person ga-eshi udo onwe ya ịgbalụ fala Tito na-asịrị gị na o ji bụrụ na ike gị na-eri mmiri nke nwa ji ime ịgbalụ fala ka ihe na-achọ ije na kọtụ ije proof. Ị na-eje na kọtụ ije proof na ike gị a na-eri mmiri ka ị na-eje na kọtụ ije gwa magistrate na Ogechi Njaka sịrị na ịkpara asịrị. Iche na nwere time ahụ. Iche na nwere ndị nwere that time. My brother eji m obodo a maala ụlọ atụ. Enwere m ike bịa nkịta were egbe chie gị n'ihu tụọ gị egbe confirm stainless m tụọ gị n'ihu emere nke iji na akpa duto na m tụrụ gị egbe n'ihu tụdo gị egbe n'ihu emere nke iji na akpa gbaa m. Nwanne anyị jee kọtụ m ga-ekpegbu gị n'obodo anyị nọ na ya. M bịara izugo ohi ka bịara izugo nsị gị bring your phone, bring everything you have. I nweta chance tụtụrụ egbe na arụ m mkpụrụ gị jee kọtụ I win you. Number one a ga-ajụ gị agbalụ nke egbe ifubedi ife etu anyị si afụ ikpe abụrụ etu ọ dị na court. Because sometimes I want to table ikpe if you don't know etu anyị si che ego irute ebubutere gị so many things you need ihe ma dị ebubutere gị so many things ma dị so gwanye ya si instead of nyanwe ide waste ego ga-eji rie nri je kpụrụ onye na-emu dollar Ogechi bụ dollar ka ọ na-eri o wepụta $1,000 tọbọrọ gị na tebụl ịgbarịwa kedu ife ejije nwụchara nwa chịkọchịkọ ego iji enyere onwe gị aka chụrụ ya ka ije kobe kesi ndị nkwantị ndị lọya ga-erikpọkwa ego gị. Lọya sị ha ga-erikpọkwa ego gị ha gara n'aka ya riri gị ikpe na-eri dị mụọ na erigido dị ego richaa ya efuru kesi onye afụbere kesi ga na-asị na ka anyị kobe kesi. Ọ bụrụ nke a Naijiria kọrọpshọn juchara na be anyị ha na-eme ife ka o si ebe onye ọbụla na-eme ka o si sọ ya. Ọ bụrụ nke a ka ije n'ije nwanne adị m very sorry ịghọtago na onye kpọrọ onye gị nwoke adịghị enye gị good advice because ọ bụrụ ịbụ my friend ma ihe m ga-agwa gị m ga-asị gị nwanne die this matter forget about these things focus on whatever you are doing ịghọtago because this thing is a temptation. Adịghị esiri gị ọnya na-agbapụ. Ogechi Njaka agwa gị na ọ na-atụ gị ụjọ. Ọ bụrụ na Ogechi Njaka na-atụ gị ụjọ she will stay in America ka ihe ọ na-anata Nigeria ibe ime. Ogechi Njaka anyị na-ene anya ọ bụrụ na ọ na-atụ gị ụjọ o jekọ ihe nata Nigeria ọ nata Nigeria na-emekwa vidiyo na-agwakwa unu na onwere ife unu ga-eme. The reason why o ji eme ihe a bụ na ọ chọrọ attention from you people and you people have already shown the attention. O wetara ọkpụkpụ wee tụpụrụ ụnụ bụ nkịta ka ọ mara ife ụnụ na ọkpụkpụ a ga-eje unu ka aka were speed nwapụrụ gị ọkpụkpụ
agwara m gosi gị na ife oge echi njaka na-emu bụ dọla odeli naira. So gị nwa onwe gị nwụchara nwa 1 million 2 million 5 million 10 million anwụchanyere gị iji ama na-eji onwe gị nwere ya ka ga-eko okesi n'ihe a dọla na-ada na ahụ ọ nwụpụtara gị $2,000 pịara gị na tebụl ịgbarịwa bifo oricha $2,000 ahụ o wepụtakwa anọta $2,000 pịara gị na tebụl kpawa ịgbarịwa. So kere ihe eji tọnta ego iji echela onwe gị wuri eji na-ebu kesi. JPAC did a very big mistake by stepping out to get no Ogechi Njaka arrest. I'm saying it because if I'm one of them, you people are seeing it in other way, but that is why Okumu go Siaga. A watago, Okumu go Siaga, and then I want to Okumu, then I force or can see a force. So I'm going to force or can see a force, a man what I Moga, I will get at you will say that I said it. JPAC in an annual pending case, and he have to go and prove it. You said they put you on the payroll. Because you think maybe na one way that you go. They said to get Njaka in front. Kagoma where money and then money go here. You want to get up about 2 days ago or 3 days ago, can forgive me a video. And I thought man pass man. So you will indicate man pass man. It's man pass man of the got up that 100,000 to 200,000. You will guy in a man pass man. You will put up Palace of Justice in you. Why not him like that 200,000 in Palace of Justice? You may hear. You didn't do it. So if you say man pass man will 100,000 here, a papa. Create 100,000. No, okay, go to Kenya. How much did you give him? Go to Kenya. In your Palace of Justice, 200,000 or now you're going to do a parliament pass man. In the melody, yeah, 100,000. They go to pay good and on that. I might go to one on a bar. Or one as man, I will go to the boutique. It's just what a mother now by you. Man pass man of mother will up to page or before now, getting Jakaya Michion, one JPAC, Yamichion. Upon always content organ creating a page on one of you can use your woman, you can use your new marriage, create a good content mother than I watch. How to say that drag open a saga day game. So now people are saga and our sagas go up and down. You started checking. Go na ha kwesịrị ide enye good advice. Polo ge number be fit je nwu iyi. Ije do onwe go iyi no kwesi. Ta na igwo ya na ma yo ye na mara ife ga. Ide moy. Ọ bụ na ịnwa ife ka ma ka inweta onye mara ife. Ọ ga-enyere gị aka. Ịghọta. Gị bụ mmadụ na onwe gị anya fu mebi na ịmachakwa n'ife. Ịchọkwara ime oyi. Moy wuchi onye mara ife. What are you know? It's only more. Like one walking in shop, alcohol, so when you money, metoy. I have one key face, and no one wear and no quaggy advice. What I go? I seen a JPAC, you get it. Open your open is the honor now. And open the canal tap tower. I want to John Millie could do you couldn't want. Is that good? Oh, I'm going to go. I'm going to be. Ịghọtago ụlọ aṅụrụ ngwọ na nkwụ na-abịa gwa na onye na-enwe aṅụrị ihe enyi nwezi na aṅụrị ya gbaezi na oge ezi Njaka bụ arrest ka emere anybody can arrest anybody etu a nọ na akịta m na-emenwu gị arrest you can do me arrest so ọ bụrụ na imere mmadụ arrest ga-eme gị ị ga-eji na-aba I arrested nwanne arrest ya tomorrow apụtakwa m nke a bụ okwu ọ mgbe tụrụ m nga even arrest is the common thing. Everybody can be arrested, man. You know that go even over high no president and got I send the area. Get the case. What I go so to you know now. If what I remember arrest is the morning, anybody can arrest anybody at any time. So now last you know. Even arrest won't tackle ego the police kebe anyị kele ulu ọba na
ichefu ego gị ya bụrụ na imere ka ya asịkwa n'isegharị ha ndeje nọ n'ala ka asịkwa n'ime ya lere ahụ ka asịkwa ka e wee bụkwa na ifere emelọ gị n'oge echi nje ka natasịa pegharịcha na onwe esighị ime m ọ bụ ya ahụ mbere unu ji eme ihe ọnụ na-eme kamara akwụkwọ na-agwakwa ụnụ ụnụ achịkọrọkwa na nwa achịkọtụka ego unu ji eri nri chere ya jede kokesi ụtọ onye na-eri dọla onye ahụ kwa dọla ka ọ na-eri $2,000 unu efukwa $3,000 ifukwa ebere abalị a achọrọ m iwe akụkọ na amụ ka m ji bịara abalị a bikos ịmara ụfọdụ ndị na-echebe bi etu ebe n'oge esi njaka arest o nwere ike mbatazi na live video na ebidozi mbebe akwa ịghọtago na-egozi akwa ege na-ebe dịbak biko hapụzi oge eji njaka biko ụgbọala oge ya ọgbara wee mee taa ọsọ onwe na nwaanyị na-eme ka ife onwe oge nwoke ka ife esi na nwoke yi ibi ya hapụ n'okwu ọnụ I did it, you did what imere mmadụ arrest anybody can be arrested so far now weekend ka anọ they can't do anything until Monday which is tomorrow obodo anyị ga-ene anya nchọrọ imesi gị ike ụbọchị ga-eme gị arrest on Thursday mbịa arrest anyị iwe hie n'ime ihe Thursday maka kọta emechigo na eji ụbọchị ụka ikpe ihe Thursday ihe Friday ihe Saturday ihe Sunday Monday so ị eme mmadụ arrest on Monday don't just expect the person to come out tomorrow or next tomorrow so okechi njaka na aka na-edite ndị ya bụ na ọkụ weekend ka anọ so all from tomorrow ka anyị ga-ebido kaụntụ gbala ọnị ịghọtago all from tomorrow kaụntụ gbala ọnị ya so onye na-eme mmadụ arrest on the weekend you have the power because the imebe arrest on weekend I will stay there till Monday so don't expect na imebe arrest ozugbo mpụta I can't come out because ọ bụrụ na onye ahụ acharge to court you have to wait till Monday so relax ya ọ na-agbagharịzi na n'ime oge echi ka ha na-ekwuzi bụ ka ife mere n'ọpụta by the law to make arrest on Thursday you have to stay there till Monday ịghọtago so ihe ọbụla megide gị kpụkpọ gị n'ime ọ till Monday obodo anyị nọ n'ife ọbụla megide gị kpụkpọ gị n'ime na-agbakwa ka ihe bụ ime gị arrest on Thursday iri kpe ha na gị on Monday so n'ime mmadụ arrest ọta na-enye mkpọtụ ị na-akwuori ekwuori ịghọtago onye na-ekwuori ekwuori n'ihe I did it nwoke na ibi egwu n'okwu ị na-aja ọsọ na-abụsị ọnụ mmiri na-agụsịsị ọnụ mmiri na agụrụta ka anyị gee ntị were obere ego anyị nwetara na wedding jee chọọ ihe eji eme were obere ego atụkọnyelụ gị ndị ọgaranya ị na-esogharị n'azụ tụkọnyelụ gị were chọọ ife ihe eji eme minus that ifuru ego ahụ nwere ike fepụcha ịmamụ ihe iji emete because this time around don't think na next year maybe ending of this year ga-adị gị ka this year because this year bụ na ejigoro gị trend ya if you don't take care from now to December ana m ekpele gị ekpele abụtụ m na-agwa gị ife nwere ike ime gị because ndị ọgaranya ihe na-eji enwechakwa okwu ha ga-ebido mesasarawa gị but you don't know because okwu ị na-ene anya na nwechara a lot of things ọ ka ga-abọpụta so you need to just let the matter die enwegwalụ nwoke manụ Burna Boy ya ekwesịna ka o arrest ọ na-eme onye nwana ebe ị na-eme oge echi njaka arrest na you are still promoting her you don't know nothing you are promoting her ọ bụrụ na m chọrọ trend today enwe m ike jekwuo big man mmala Obi Cubana etu ha n'ọcha na m chọrọ ka m ntụ onye mma anụ na high level mmanụ top ntụ ofu ihe mee akpụrụ m agba ewere ọkpọkpa m n'ike na asị m trend gba nwere ife ọzọ trend gba m ọ trending gị na-etrend ya mụọ ị na-eme ha arrest mụọ ka ọ na-aga na high so you don't need to do that isi na-ewe smart guy na nwere wisdom the worst thing ga-eme gị n'ụwa bụ na a more next step to take because this step you take now I think maybe na force into it maybe a force gị gobi aka ije mee ya arrest duto na gụnwa na oge n'isi akpakọkọ go igbalụ ka ga eme arrest imezi arrest ka gị na-emezi o nwere ka esi eso mmadụ na-egodu udene ebe ọ nọ ịmara onye kpụrụ udene ọlọfụla ka ịmara ndị ji udene ịmara onye ji udene eji ya another face bịa kpụrụ udene onye na-alụ udene na-alụ udene
ịmalụ ndị kpụrụ ude so kiri ihe abịa gwasị m igweruchi ihu kiri ihe niile shosha na kamera na oge okpuje Ogechi ị na-eme para ihu nọ na-akọ peremense after this case nwanne ụgba ị ga-aza isi na ndị ụka tinyere gị na payroll ị ga-aza gị dokwa ụgba ahụ matụkwa my word detite ahụ gịnị chekwa dede ya na akwụkwọ because nwa na-ekwu nke m na-enye gị deti because ụfọdụ ọnụ n'ime ụlọ ada aga ebe m na-aga that payroll esi etinyere gị ị ga-abịa kọwaa ya ọfụma because gị nwa na onwe gị iji gụje agwụ aka n'ọdụ and aga edoro aka n'ọdụ aka ije jeta aka n'ọdụ ya ha bụ dịkwa ndụ nwa bụsọ na-agba ọkụ ọ sị na ya na-esha mmanụ ya na-agbalịsi ọkụ sị na gị na-esha mmanụ na-eme gị na nwaanyị na-eme ka ife you can never use your wisdom apply ya wisdom were wisdom sobe ere nwaanyị ka ọ bụ ifepụta kpakakpakapaka esi na mụ na-akpọ n'ike akwụkwọ na-asị na ndị na-akpọ n'ike aka m kpudoro n'ukwu osisi nke nwa ji mee asịkwa na nna akpọ n'ike ere ka arọbichiri ya asịkwa na asị na ife niile na asịka na ekwuru asị na m ekwuru ya asịkwa na m ekwuru ya nonsense asịkwa na m mere ya asịkwa na m emeri ya iwere aka bịa n'ukwu osisi na-aṅụ iyi n'ife nwaanyị gwara ịkwaba akwa ọnụ kama ọnụ gbafuo ịsọ si na nna ala n'ike mma na mmadụ ala n'ike fe a nwaanyị na-atọ asị na nna ala n'ike mụ na ya apụta na-ekwuwere akụkọ ụwa ọ bụrụ na imehie sị ka ihe na-akpagharị agwa gị na ọ bụ na imehie ya ọ bụ na asị na ije nedete onwe gị ịpụta ọ bụrụ na ihe kwuru na ọ bụrụ osisi okwu na ya nwee ego na ọbụla ikwuru na ọya ụgwọ kwụọ gị kedu ihe mezi na ijelo jemie ihe a taịm ka dịkwara gị ije testi onwe gị na m na-ekwukwa eziokwu mụ na-ekwukwa ka ọ ta n'ọnụ taịm ka dịkwa gị nwa ijeje testi onwe gị ịghọtago taịm ka dị gị nwa ijeje testi onwe gị ịghọtago taịm ka dị ijeje testi onwe gị itesti onwe gị etu anyị kpọrọ ya na ị ga mee dị test ka i wee nwee ike mma ya bil ka o wee kwụọ gị n'ụgwọ Chineke chukwu edere ọ na-agba agba mụnwa bụ ofu nwa ike zo na-agwa gị na taịm ka dịkwa taịm ogiri nne gị nwa ị ga mee test Wazobia sị na o promisiri ndị fansi ya n'oge emie nwaanyị na o mere ọzọ it's true ịma na ihe anụ nkịta opportunity nye iji kpata ego so ka m bunyekwa ya anọda uche etu anụ nwa Ogechi na Amerịka wee na-agwa ya ji eme dị test ihe ahụkwa opportunity nye iji emekwa dị test wee nwa Ogechi njakabia ịghọtago because ịma na a sị na onye na-amalụ ụzọ ikwu na-amalụ ibe ezie ọ bụ na ịmalụ ibe ga-ezi gị mụ a ga-akọwara gị ọfụma because ọ na-abụ n'ụdọ eme ife ọ na-adịghị echeki ekwuru m sị na ọ bụ na ichekikwa onwe gị ọfụma ahụ besọ na ihe kwuru maka gị ọ bụrụ icheke onwe gị ọfụma ọ bụrụ nkatala obi ije mee dị test ihe ahụ bụ opportunity gị nwaanyị ejikwa gaa mee dị test ịghọtago ere ọnụ anya sharp weta dị test result ozugbo esi Ogechi njaka ọ kwesịrị na ọ bụla mee test ego ole ọbụla i kwuru ahịa emego fam dị test echeki ego ka ị chọrọ ịchọta ha oge njaka akwụọ gị adịghị na-akpọgụchi dọla ebe ọ bụ na esere na imeri ya a na-ebo gị ebubo na-ebubo ka a na-ebo gị so ihe ha opportunity gị nwa ga-eji je mee the test Lucky is not my with the test because that place akpọfu Wazobia that tree Govanezoku took him. I'm telling you. Chibweze ọ bụ njikwa nwaanyị ọgwọkwa jee paaki ihe ahụkwa another opportunity because ebe a ka a na-ekwu ka a na-ekwu ibe ya ịghọtago ihe ahụ another opportunity ọ bụ na ya nwere onwe ife igbo na ọkatara ahụ ịghọtago na o nwere ihe ya na-eme sometimes a na-asị gị nzoli ị na-asị gị nna na onye a na ọ na-achị ịgba gị na ọkarị gị na ịchọghị ike igbo etu anụ ichie n'odo because iji Ogechi njaka n'odo na so ihe nidiri na ha ị ga mere anyị test ha gaa rụọ ọmụma ya ozugbo sharp weta the result
you know, to prove that now you getting the kind of cool boss. You want to go to prove it. So you need us come one who give us a just to prove it. That one online test, yeah, or wasn't cars on or run on with the lie. I check good off. You want to I had a when they go to quiz your belly because so we'll be able to money to prove whereby the you need to get a lot of evidence and they prove the whole they go once. You want to go. So those kind of thing you need to attach it there. So I don't get any evidence which or anything which to prove now you getting the kind of go once. Ah, the one on can that test, yeah. Who need to for one biko all the ezigbo temper. Wakachukwu, but that test all the ezigbo temper. That test with this temper because you never had a table magistrate is how they improve. You got to put that one because that one was the important one. Because if I go get in the capital, we're over the wall. Even though think Ghana wasn't the mother of no the bars like attach here. So I needed that test of what I go Ikegan. You run all sharp. You go to the evidence each. Wakachukwu, I'm block only block on that page. I can 4,000 followers. Can you use that block? But I'll bomb bishop. As I'll bag it here, I'll bag him block while I'm money. I got enough for my testimony. You got a get out to half a go on. I'm block on my is good. I block on my. You're like is go come to watching your guy. Come on, but I'm the chicken the word. Obviously, they have watching. How come I say that? Because I like elevators and Wakachinu the followers and I have been see will go on. I love them. You want to go? I don't know, mother because we get to and can't name and like they will get you know one can me I like. You want to go? Yeah, and we would it easy like I'm happy any now. Oh, the man has to know. Hey, would it be here? They like here. I'm up for so. Get to them car all of them get no quick. I like it. Come on the level is Muhammad did more block I get my block again. Also get your one because I will not block you. Yes, go go have it like they or watch it goes. All followers I post on gay follow. It was like I get pick here follow. I don't want him let all go to follow me. So why we forgive? Man, I'm not joking. I need you here. Anyway, I'm gonna can't name it at all of I believe now. It's need no more some game. I got you what I go. So guy will you to I say guy will go to our when they make you to what I go. So we come back on our budget park. Now what alone him. One I say because Yana Emela Obron Jebe court, Obron Gapo getting the court. How would I prove? You what I go? How would I prove? Prove one. I need you. I need you. Where? Thank you, Chibeze. Follow me. I could know when if I'm managing follow them. I'm not going to follow them. I 44,000 followers. Oh, young clock today. Only a minute. Why am I? Give me follow them. Only him let all got it follow. So give me the block again. And I'm kind block. Why I'm a level. I got ever with I here. Even Facebook, even social media, especially this Facebook. What don't they take care personal? Man, I'm not going to be good. They take is their personal. You want to go? Yeah, all they take is their personal. Yeah. One day when so, Kabana, I want to join. I firstly ask for peace, but when you do, actually do. One day when so, you need to do. I am a asị gị nweta onye dị mma enyi
ịghọtago, because tomorrow ụfọdụ ndị bụ na ha nwa onwe ha bụ na ha na-eme God due to ihe ha na-enweta from you. So whatever you are doing, you are right. They can never tell you the truth that he na-eme ya. Ịghọtago, they can never tell you the truth because na ị na-enye ha nwa fiche ego ewere ihe ha channel ga-aja n'ihe na-eme na-eke tombob ma ọ na onwe ihe ha need inweta from you. They can never tell you the truth. Ịghọtago, ya mere ha eji were na-eme gịnị a na-abụ onye ga-aja n'ukwu na-enye gị sị gị right on, ọ ga-abụ onye ikpeazụ ọsọ gị bụrụ my pastor ime ife na-adịrọ mma. I will come to you gwa gị nna biko because onwere onye bụ Chukwu. Anybody can do mistake at any time. M ga-agwa gị sị gị nna biko chekikwa anya ọfụma nke imere imetakwa ya. Ịghọtago, so n'oge maka ọ dịziri ị na-akpụwola chekikwa onwe gị because onwere onye bụ Chukwu. Anybody can do mistake at any time. Ịghọtago, so na ihe mmadụ ji enwe special advisor bụ na ọ bụrụ na o nwee ife ime na imetaghị ya. Ịkwọcha these top celebrities a na-enwe ndị ụkọchukwu ndị magogo all these reference ha na-enwe president ha na-enwe special advisor all these kind of things. Ịghọtago, o nwere ihe na-eme ibugoro ụzọ ka esi ike advice before ịpụta bịa kwuo okwu. President agụ anọkọta pụta bịa kwuo okwu because ọ ga-eme mistake. All that special advisor ya pụtasị ya na sikwa otu a kwuo okwu a ikwukwa ya otu a ọ ga-emebikwa ife kwuo otu a. Ịghọtago, before bịa kwuo okwu. So you need to apply wisdom. Onye na ya na-agba ọkụ a na-achụrụ oke jee paakị hapụziri ụmụ ya na-agba ọkụ na-achụ oke because ị na-achụ oke ị na-echọ ife ebe ife na-adịrọ. Arresting Ogechi Njaka, you're making things worse. You're making things worse. And she wanted you to do that. She wanted you to do that because she can never come to Nigeria. She can never come to Nigeria. But because no to take that action, asịrị na onye mụ amala ebe mmiri bido mmadụ ya ịmakwa ebe ọ na-ọfụsị ka mmadụ ihe kpatara ya. Ndị bụ nwa abụzụ na-agba ọkụ iche na gị na ịcha mmadụ na-eme nwanne ịchakwa mmadụ ka mmadụ ihe kpatara ya. Nke ikpeazụ a you still have a pending case with ndị ụka esi na-atụnyere gị na payroll because ọ bụrụ na ị nwere ịbụ mmadụ nwere integrity ị kwesịrị ịpụta gwaba anyị na ndị ụka zinyere gị nye nwoke ma ihe ka o rie ka ọ nwụọ. Ịghọtago, ị kwesịrị ịpụta kwubi ya iji ebitere cha mmadụ ịpụtazie gwabazie onye ahụ ibitere duto na ọbịa fe gị ego na wedding ịgwabazie ya na na iberibe ụkwọ na onye nwanne onye sokwa gị rie nri ka mmadụ ihe kpatara ya. Onye ọbụla nso gị eri nri ga-eji ogologo ngazi wee na-eso gị. Onye ọbụla nso gị eri nri ga-eji ogologo ngazi wee na-eso gị. Akụbara gị aka n'ije kpụrụ Ogechi Njaka kpọchie taa gbafọ ọsọ ihe ego na ya na-eme ka ife ọnwụnwa anyị. Only thing m na-agwadebe gị bụ na efere ekpere gị nwetara chọọ biznes ga-eji eme. Ọ bụrụ na ị chọọ biznes ga-eji eme gwakwa na okwu asị ga-ejide ego niile agbalịsiala gị ọ ga-aravishiri gị ya. Ọnwa fecha gị ego a na-adapụta na akpa gị ụlọ ya nara gị eri oge eri kpọọ ya o tipịa nee gị hapụkwa ahụ. Ọ bụrụ na mmadụ ahụ bụ onye eziokwu ka o si wee kpọọ onwe ya nwanyị na ọtụ ịpụtara nye gị good advice mgbe ihe a na-etrend. Ọ na ikpeazụ ndị mmadụ wayabaziri ya wayabara ya mgbe aka o ji bịa chọba udo kwesịrị ịra achọ. Mgbe o kwesịrị ịchọ udo ahụ ọ chọghị ya ife emebigozi ndị mmadụ atakịbazie ya ọ bịa chọba udo n'ọgwọgwụ jee paakị adị anụ nke a nọ frend ya nke a ọkọba ka ọ eribezie na Ogechi Njaka ji wee kpọzie ya ife nwa Ogechi Njaka ji mee ya nke nwa Ogechi Njaka ji mee nwanne ihe ụlọ na-akọ peremense. Onye ọbụla nyere jee paakị advice dị Ogechi Njaka arrest. Onye ahụ afọ gị n'anya jee paakị, onye ahụ afụkwa gị n'anya ka mmadụ ife kpatara ya. Onye ọbụla nyere gị advice gị nwa front onwe gị jee mee ya arrest. Onye afụkwa gị n'anya ka mmadụ kpatara ya taa ị ga-ejezi ajụjụ ndị ụka ahụ nyere gị
ihe ikunye mmadụ ka o rie nwa, ị ga-eje za ajụjụ ya. Ndị ahụ tinye gị na payroll, ị ga-ejeje ịzachago n'ihe na ọgba ha ka na-ebido na ha ish. Agwa m ụlọ chọdụ mmiri jụrụ oyi, chọdụ mmiri jụrụ oyi ngwa efu dis Facebook taa onye megide ife nwa ka azụ ka kpọchie dis Facebook mụ na onye ahụ chepụ ya maka Chukwu ka nna gwa gị dis Facebook ị na-anya anyị ga-anọgidekwa ebe a fụ isie, anyị ga-anọ ebe a efuru ya efu isie, anyị ga-anọ ebe a wee fụ isi ụkwụ ebe o endere mụ na gị na-abụ eburu okwu alụ anyị ncha ga-anọ ebe a fụ isie. Onwere ebe onye ọbụla na-eje, onwere ebe onye ọbụla dis Facebook ihe a na-etrend anyị ga-afụ isie, anyị ga-amecha mara ka o si ndị ya ụfọdụ na-ebu ka m blọkụ anya na-akpọcha mgbe m gụkwe blọkụ anyị ga mara kpatara ya taa. Ọ bụ na nke a na-eme na ịlaikiri ya, o nwere ọzọ m ga-eme ga-alaik. I know that na so ka ị na-ablọkụrụ gị onwere uru m nwetara I'm telling you, Wazobia. Ọkwọrọ that tree, o si aha je ṅụ iyi tinyere ha confusion. Mmadụ hapụ gị taa m chọrọ ịṅụ iyi n'isi gị na be nna m taa nzodo aja na be nna m ọkwụ nwere ọkpa zodo na aja na be nna m nwere ọkpa zodo na aja na be nna m wee ṅụọ ọrụ gị iyi nlapụ obodo m lapụ be nna m na mkpụrụ ebe nwa si na nna ji aṅụrụ gị iyi ama ahịa ala hapụ mbe nna m hapụ aja na be nna m jebebe be onye nwanụ jere ije ṅụrụ gị iyi taa gbafụ ọsọ m ga-anọ be nna m mbata be nna m yisiti akpụ ụkwụ m ṅụọ ọrụ gị iyi kpụrụ aja na be nna m ebe a nọ mara m wee ṅụọ ọrụ gị iyi na-akọ gbajibe na be gọvanọ eziokwu ha bido osisi nwa na ama ha aka onye a na-anakọlọ gị mkpọrọ gị je na-anakọlọ gị akara aka gị obodo ebe a ga-egwu wericha onye pụta kwesị ịgwa gị eziokwu ma gwa gị eziokwu ịkpọ onwe gị nwafọ Igbo ịkpọ onwe gị nwafọ Igbo ị na-eme ka onye si n'azụ wee ma ntị. Nọmba 1 ịdagodoro ya chọrọ ịṅụrụ mmadụ iyi ijebebe obodo onye ọzọ ịma ahụ jere ịṅụ iyi nọrụbe nna gị ṅụọ iyi ịnọrụbe nna gị wee ṅụọrọ iyi ọ bụghị jee obodo ịmaghị ife oyi jee kwodo aka n'osisi nakọrọ gị akara aka gị ebe ahụ efe na-ekwu ori eji ṅụọ iyi nweghị ebe mmadụ amafara maka chikonte kọntent kreta na dis Facebook ọ na-egbukwa mmadụ n'ụwa enwechazi ihe pụtazi eketa anụ nwa na-ekogharị anya nwanne ị ga-azagidokwa ụgba ka mmadụ enwekwa na ịzagidokwa ụgba ị ga-azagidokwa ụgba gị nwa n'elu onye na-aba mba na a na-etipịa akara aka ya na onye na-aba mba na ndị mmadụ na-arabishi ife nwa na ọ tara afụfụ for so many years maka ejide akụ na-alata ugo ka ọ gịnị ka a na-akpụ ya jiri afọ ya kpụtọọ ya ife nwoke mmadụ ji eri nri. Ekwuru m sị na anya ya na ndụ adịghị erizi ka o si eri today bụ gụnwa jee paaki so tipịa that man ewurugo egbe gbaa gị ka ọ na ịmụ ọhụ so many people itipịara na this Facebook. Ọ bụrụ na akwa ọkụkọ ị na-ene anya na ị nwere chance itipịa akwa ọkụkọ ike itipịa akwa ọkụkọ long time ago ịka akpọtịgo akwa ọkụkọ ịka akpọtịgo ya long time ago mana ọ na-ebịa necha anya ịfụ na akwa ọkụkọ ka nwere ụkwụ oji gị ọkwụbelọ gị ọ ka nwere a lot of things ị na-ene anya n'aka aka ọkụkọ. Ọ bụrụ akwa ọkụkọ emechagolo those things ịka akpọtịgo that boy maka Chukwu ịka akpọtịgo ya ịka akpọpụtago ya kpọtịa ya ka isi akpọtị ndị ọzọ. Forgetkwa ife ị na-eme ọkụkọ is my friend. Akwa ọkụkọ doesn't even notice you if you don't know. That boy ị na-ene anya ka gị wee dị wise. Let me tell you if you don't know. Akwa ọkụkọ ị na-ene anya ka gị wee dị very wise. Anyị wee dị very wise. Hapụkwa na a na-apụta na-achị ọchị a na-egbu oge ihe na-eke a mụ na akwa ọkụkọ ọ bụrụ na-emecha akpọọ akwa ọkụkọ oge chinja kapụta akpọ akwa ọkụkọ na ojime nka mee nka etụtụrụ fon akwa asị ka m jụọ gị kelee oge koribe ihe na-agbe gị akwa ọkụkọ ọ ya hazọrọ onwe ya ọ ya sịbụgo na ifunu kwuru bụ eziokwu. Kama mara amara na nwezi ife gbasara akwa gị nwa na nwoke ga na-eruzi nso ọ n'elu mmiri ka ị ga na-ese mmiri ka ị ga na-ese because so osisi a na-ahụ mmadụ aka anya gburu na-abụ
osisi ara anwụ mmadụ anya anwụ anya na ọgwọ gị ofu mara ife ịjụzie na ọwụkwa agbaghị nke fọrọ afọ so onye nwa ama nkwezi ka iru onye nso ege n'ihi na abịagodo na-achị ọsị eze gị nwa onwe gị enweghị sekuriti. Ogechi Njaka na-ekwu ya onye ọbụla na-asị na ife Ogechi Njaka na-ekwu ụwa asị na ọ na-asị asị ọ na-asị asị na ọ na-asị asị onye nwa gị bụ jee paakị ekwu na-ekwu ya bikọs ị nwụrụ sekuriti na-enu ntọntọ nwa bụ Ọjazi o nwere vidio imere one certain time m fụrụ agbata Ọjazi zi wee bụ na o nwere asidenti nwata ọ bụla ịmụbara nwa n'oge na ị ga-amụta ọgbọ ya instead of gị nwee pụta kelee Chukwu na Ọjazi nwere asidenti na ọ nwụrụ ịpụta sịwa Ọjazi na ife nọ igbo na nke oriri ife na-enwere isi n'ọnụ ọ na-abụ sometimes bịa create content nkechakara content gị ezi gị na-ebu nnọọ mọ n'ime isi road ọ nwere ihe bụ na jos bụ followers jos misi road follow gị because sometimes ọ na-abụ imekachakata ife were something ya jasa mebicha ihe niile ịtakụrụba Ọjazi na igbo ọ na-aṅụ mere o ji nwe accident ejiri ife ha na-agba na ntị agba n'anya chee ịgbapa anya nwata nwere accident pụta si n'ime ọnwụ wee se nte instead of gị nwee pụta na kenye Chukwu maka ihe mere nwata ịtakụrụba nwata esi anụ o ji bụrụ n'ọnwụcha igbo ọ na-ezuzugharị na mkpụrụ mmiri ọ na-agba mere o ji weje nwa accident o nwere onye dị above mmadụ ịdaba na temptation ọnwụnwe ị na-ene anya onye ọbụla can fall into it so ejina na mmadụ bịara nwee nsogbu iwere ya kọwa onye ahụ ọnụ because na echi niile onwekwe onye nwe echi gụnwa nwee ike follow into that the same thing ọ nke karịrị nke ahụ kuchisi gụnwa na onwe gị sef ama mma ebe ga-etinyere gị aka ife onye nọ na nsogbu at that moment if you have any way to help the person or even support the person nyere onye ahụ aka don't help the person ịghọtago because echi niile nwee ike ọ bụrụ tọnụ gị ndị mmadụ ga-ewerekwa gị shine nwa so ọ ihe na-emeje ihe ọbụla na-emeje paakị today bụ ihe o ji aka emetụla onwe ya mgbe ya na Ogechi Njaka na-atọ anyị anọrọ di ya mgbe ha na-abụ na-atọ na-amị ọnụ na-akọ ihe ọbụla fọrọ ọkọọla Ogechi Njaka na-eteburu ihe ya anyị anọrọ di ya osenyitezie ọ na-akpọsị ihe niile na-akọrọ ya ọ nwaanyị ka ọ bụ na ọ na-efụba ebe nwunye di na-akọ ọnụ a na-eji nkata akpa na nzuzo sef were ka onwe fe ọnụ so etu a ka ọ dịrị gị ịmaọbụ na nwoke mkpọrọ onwe nwoke amapụta ka ọgụ dị ọnụ anyị etu a m nọ kịta ọ bụ nwere ife mụ na gị na-abụ kpara na nzuzo ọ bụ na mụ na gị nwee nsogbu mpụta mụ na gị ewere ya kọwa ọnụ ọ nwoke ka ya wụ maka na nsogbu anyị na-abụkwa n'ọnụ etu a kpachapụ ebe a ka nwoke na-ekposa nwoke ara ebu ife n'obi taa ka nwoke na-ebu ife n'obi ya pụta ka mfụ ya nwoke na nwoke enwegodo nsogbu ị ga-abụ sọpraịz ụtụtụ echi sef ha na-abụ my guy ha fa ka ewe akọbakwa biz mana ngwụ na nwaanyị ga-enwe nsogbu ụnụ ga-adọgidekwa esemokwu ahụ ịghọtago ụnụ ga-adọgidekwa esemokwu ahụ ụnụ ga-adọgidekwa dị esemokwu ịghọtago ụnụ ga-adọgide dị esemokwu mana ọsọ nwoke ka gị ya na-abụ nwere ike nwee nsogbu today mee n'ụkpọrọ onwe ya mee na apụtakwa echi niile sef na ala pọkwa ọfụma ịghọtago ehe ọ nwaanyị na-apụta ibun sef ọ ga-akọgide gị ọnụ nwunye di na nwunye di a na-akọ ọnụ a ga-akọgide ọnụ chiefu ụmụ nwaanyị na-akọta n'ọnụ na gịnwa bụ nwoke ịpụta ijekwuru nwaanyị gị na ya na-akọ ọnụ ị ṅụrụ kaị ihe ọ ga-akọ gị n'ọnụ sef ọbọdụ mmadụ ga-agwa gị so ọ karịghị mmadụ iji nwaanyị respect onwe gị and all ife ị kwesịrị ime for the first place before ife anụ nwa na-bịa dị otu ọ dị ị kwesịrị iji nwayọọ nnọọ chọọ wee menyụọ dị ọkụ ihe ọbụla ịbụ mmadụ nwere uche erapụzie ya kara etinye eluzie otu a azie chọba onye ga-eme arrest ịghọtago na waja na ayọ jee paakị mọni ka gbasara fa ka okwu adịrọ n'ebe ahụ onye kote nke akpara ji awa ya ji ekogoro onwe ya ebe ahụ ịghọtago ihe mma gwadebe ụnụ nwa bụ ndị kọntent krietọ n'ọcha na Facebook adị chọọ n'ife ụnụ ya ịghọtago ụnụ ebezina n'ego Facebook Ogechi Njaka ị na-ene anya nwere ọrụ ọ na-alụ ịghọtago ụnụ nwa bụ n'ọhịa ha gụnụ ji eri nri sometimes kene ụnụ na-emeke n'ife na-atakara na ihe eze ịghọtago ka some people nọcha ebe a bụ ihe a ka ha ji eri nri ịghọtago ọ bụrụ na ha pụta okwu na Facebook they can make money so ọ bụrụzi a ga-emezi gị ịfụzi ife ikwesị ide eme dịka nwoke ị na-egbu ife niile na-achọ ka agbanyechaa ya n'iru akwụkwọ irie gara gbanye rie nke a ma sụọ akwa mee nke a
na-achụ ego Facebook. So unu na-emekwa sometimes uche unu dị ya. Okwu na the advice na-enye jee back today bụ na ya biko ya mee gịnị, ya jiri nwayọọ mee gịnị, were ego ye o nwetara na wedding ya jee chọọ biznes ọ ga-eji emebe, chọọ ife oge emebe, chọọ investment. Mgbe o jere China sef, ndị very happy si na this guy dịkwa ọ chọrọzi ịgbawa China, ịghọtago, na-eme biznes. I think so. Amasị m ihe o jere China jee mere ndị mmadụ advance natakwa, ịghọtago. I believe na ya nwere nwunye nwere ihe bujere ya China, but ya focus wa mụ ada adịkwara ebe ọdịda ọzọ ọ daa na ọ bụla nwaanyị abịa nye ọ family man ka ọ bụ, ịghọtago. Mana okwu m na-ekwu bụ ka ọ baara ya, ịghọtago. Family man ka ọ bụ, onye dị ịdaghatị nke wisely, ịghọtago. Ekwesịna ka ife na-eme na-abanye isi. You need to put yourself together. You need to put onwe gị together, chịkọ onwe gị ọnụ. Ọ family man ka ewu, ịghọtago. Etu anọ na nche ụmụazị na-abụ mpụta na-emume mfu ego mmeji nye ndị be m nri njere ije ekuku esi ala n'ahịa m. Enwekwa dịka responsibility nne na nna m nọ na village, ha na-eri m nri na ala, ụmụnne m nọ here bịa nwere ụmụazị one n'obodo a fọ ụgwọ akwụkwọ na aba etem m na-akwụ up to 400,000 here isi ofu onye tem mụ na mmadụ ekobe kesi na m ahịa ala, kwụ ụgwọ ụlọ, ụgwọ shop m up to almost 2 million naira. Mpụta ebe a mụ na mmadụ a na-ekwuori ka gịnị na-eme. Onye ọbụla jiri nwayọọ mee gịnị, jusu uche. Etu a jee paakị nọ na biznes o ji eme na ihe niile ọ na-eme na o need itinye onwe ya tugeda. Hapụgoro asịrị, welegoro asịrị debe n'ụsọ, otu onwe gị tugeda, arrange those money, get something ị ga na-eme. Nwunye gị pụta n'ụtụtụ unu ejebe biznes, ọ bụla apụta na-achọ ebe a ga-eje ri oriri, ebe a ga-eje gbaa vidio, ebe a dị iche ihe a ka ị ga-emegide wee kalụ. You got to build yourself, man. Ịghọtago. You need to build a solid foundation ga-enyere gị aka tomorrow. Ọ bụrụ ọzọ bụ na ịgba ha ọgaranya vidio na ịma ndị nne ya dịka ha life dị ya. You know they are touching money now. You are touching money. They got to use it nicely. Ọ bụrụ na use it nicely, ụmụazị enyere gị aka fesasị anya. Ịdị ya gọvanọ eziokwu na ọ ga-akụkụ gị na-arị iji. He's looking for something. Ịghọtago. O nwere ihe ọ na-achọ n'aka gị. So tomorrow now, ọ bụrụ na o nweta the ọ gbahapụ gị. Ịghọtago. So you got to use your head. That guy na-ele anya aka gị mara ife, mana ọ dị ụtọ na o nwere ife ọ na-achọ from you and ọ chọrọ ịgwa gị eziokwu. Ọkpọrọ gị na-aja aha ya gị n'ọkụ, na-apịara gị aka n'obi, imere nwaanyị arrest, abịa kpọbara gị aka agbafu. Ịkpọrọ mmadụ jee tie ime na weekend, kpọrọ ya tie n'ime on Monday ka mmadụ nọ n'ọnya apụta. Echi niile bụ Monday, ka anyị na-ene anya echi. Ọ bụkwa na ọ nọzi ebe ahụ echi, anyị amafazi. Ịghọtago. Tomorrow is Monday. Imere mmadụ arrest on weekend, don't expect the person to come out. Nwere no Jupiter ihe eme the person ka ọ pụta. Ịghọtago. No Jupiter. Ịghọtago. No Jupiter ga-eme mmadụ mkpụrụ gị tie gị n'ime, nchọghị imesi gị ike. Ọ bụ na m chọghị ime gị arrest on Thursday mee bịa n'ọnụ ụtụtụ na mgbede, because enwere m ike bịa n'ọnụ ụtụtụ achaja gị to court. M na-abịa na mgbede mpalụ gị, then ịkwa anya abalị ya niile, ịkwacha anya on Friday, ịkwa anya, ịkwacha anya, then on Saturday ịkwa anya, on Sunday ịkwa anya, then Monday anyị meet is in court. So ọ bụrụ n'ime mmadụ arrest on weekend, na-eme expect ka ọ pụta ma shop ka ọ bụ ka anyị na-anya chi niile. Ọ bụ na anyị na-eze anya echi, ọ bụ na ọ pụta ama na ya bụ ife echighị ike. Mana ihe nna agwa ụnụ chọrọ mmiri juru oyi. Ụnụ nwa bụ ndị na-amacha ndị na-emere mmadụ arrest. Anybody can arrest anybody. Ịghọtago. Onye ọbụla can arrest. Enwere ike ịpụta kịta sef tie n'ime, na-ekporo ntinye n'ime eme nọrọ n'ikpe gbugo m, ekporo ntinye n'ime eme nọrọ n'imerigo. Ịghọtago. Can arrest them, you can arrest me. So unu ejira na ụnụ mere mmadụ arrest were na-eme ọnụ. Common thing, normal thing anybody can do. And ma gwa ma ọ bụrụ onye mere iwu abụrụ na arrest ikpegbuo. Ịghọtago. Mana o nwere ihe nna ya biko gwa na ya, ọ bụrụ na ọ na-provide evidence ya kaba ahụ ya tinyere anyị nke a. Ịghọtago. Nke azụ a nke ike ya kaba akwụkwọ si tinyekwa the proof also, because anyị need ya. A ga-abụ that day a na-akụ ya, magistrate na-agụtakwa that side. Ịghọtago. Ka anyị confirm godo that side, ọzọ ya bụ ife gbagwojiri anya. Ọzọ ekwa ebe a ka isiokwu dị maka chi ọbụkụ na ụlọ etinye ohe ya bụ ife ama ntọkwa ụtọ nke azụ anyị unu ga-etinye n'iri ya. Otu ahụ nwata dị enwe ike ọ bụ na ndị ụlọ ọgwụ adịghị emepeta marọ m kaba anyị isi.
but to fly ya ka ịrụ ọnụ dị test kwangwom because ego dị ebe a ka ego dị o echefukwana oge esi njeka kwekwara gị nkwa ọ bụ na ime dị test ha confirm ọnụ ọ bụkwa na emego gị sopi ịghọtago so na ego ọbụla ịkpara afa na oge enye gị ọkwa ebe ahụ ka ego dị ka ha na-egbanyekwala gị so ọ ghara ịbụkwa ọ bụrụ na echi na charge unu to court or something like that iman ji that proof wee bịakwa ọkwa ya kọneka igokwa ịkaba ahụ igote the video ebe ahụ oge echi njeka kwuru na ọ bụ na ime test ahụ ọ bụ na cheki ihe ọ bụ na o nwerekwa n'ife nwa ababeghị n'ike echekicha anya ọ bụ na ife ababeghị n'ike na ego ọbụla gị ọbụje bikọs onwe ike ọ bụ na ichefugo ya meji arị mind ọ bụ na ichefugo ya so echetakwa ya kịta ọ bụrụ na echekicha anya ọ bụ na ife nwa na-emebeghị na ego ọbụla ịkpara afa n'oge ya bụ oge echi njaka ga-enye gị gakwa na that video dị ebe ahụ were dị vidio ya na ịgazi gaa cheki onwe gị ichekichazi onwe gị iburu dị vidio iburuzi asambodo gị chebede ụlọ ikpe ị na-asapụrụ ya ị na-akpa afọ ego anaghịkwana nwa kpọọ na naira bikọs ihe oge echi njaka na-eri iwu dọla kwụọ gị ya pọnchalụ gị $7.5 billion ọ ihe ọ ga-akwụ gị we need that anyị need that proof ị ga-ebute ya ọsọ gị cheki anya nwetara ya bikos ịma na bifo m na-ekwu ihe a na-azọchitere gị amaghị m na gị nwere oge ise bikos m na-ekwuche na mụ na mmadụ ọzọ ọ bụrụ na ị maara ife sọrọ ide eme ka ihe a na-aga otu you're supposed to stop this thing on the way at least by now izuru onwe gị ike kpọrọ nwunye gị na sekọ isi ọnụ chọọ ezigbo biznes unu ga-emewe ga na-amịtara ọnụ mkpọrọ ịghọtago ihe mepere onwe gị biznes wepụtatagodo onwe gị na dis social media platform ị na-epost something ị na-epost ihe nwere isi ọ bụrụ oge ọbụla na-agbalụ ọgaranya osiarị na anya na onye a bụ oke ife nwanụ na ọ bụ onye a bụ onye ji ego na onye a mere nke a na onye a bụ ọgaranya ife nwanụ mmadụ anọ ka ọgbakwa gị vidio tupu ọgụ ọgaranya mana ọgaranya adịrọ gị mma na ịghọtago jirọkwa m ya egwechi gị mebi na ihe na-eme adịrọ mana try ya gị atachi something else ịghọtago oge emekwa gị ịgbanatakwa ọsọ na dis platform anyị nọ na ya ịghọtago so gụnụ hapụzi ire ebezo ego Facebook a maka oge na-emebiri ụnụ ife kwa ụbọchị oge na-eme gị na-etinye ọnụ ebe na-ekwesịrị ịghọtago na-eme gị na-ekwu ihe na-ekwesịrị ọdụ ụtọ na-echọrọ ego Facebook mana ọ bụrụ na ị chọrọ ego Facebook n'eziokwu ka ị na-akwụ ama m so many of us na-ebịa n'ọhịa na okwu na-atọ ụtọ they are here because na okwu na-atọ ụtọ ọ bụrụ ego Facebook nwa ndị na-ebe a 24/7 enwere m taịm ahụ m nwee ịbata ebe a bụ n'ọkwa anọkatakwa ifụkwa m anọkatakwa mgbe m nwere efe m faya gbakwa vidio ewekwa vidio menwekwa efe m mekwana onwe m my own thing ịghọtago mana kaba ahụ ka itinyere anyị datin jee mee test ahụ ọ bụrụ nke akụkụ aja ụna arụ ọnụ kene ọnọrọ ọnụ ha na-atachi ya na prove ha na-ewere bụla asambodo gị na-etebulara anya na asampụl etu ogechi njaka nọkwa gị nso ịnwakwa anwa hapụ ya echi ya eme ya n'ọnụ Amerịka ịma mfọsịkwa ya ọzọ so opportunity ị nwere na ichie ka ha hụrụ ọnụ ha dị test prezent anyị ozugbo si nne ya adị m sam akwụ nka nwoke ga-ahụ aka mgbe injin na-agụ mmiri anyabeghị m anya ịsampụ ọrịa ya kpọrọ ya afọ ego ihe na-agwakwa gị akpọkwara na naira bikọz ego naira egwu ezigbo isi na kpọọ na dọla abụọ kwụcha gị ya ịnọrọ ọfụma ebe ọ bụla ịmara ife a na-eji gị bụ mmadụ si gị na ala nhọ isi na ịṅụ akpụ n'ọhịa ka gị mma na ụzọ so ị na-awụ ọfịa na ụzọ jee paakị na ụzọ na ụzọ dị ebe a si ụzọ si mba ị na-awụ ọfịa a ga-enyere gị aka na-asụrụ gị ọfịa ị na-awa ya kọzi ebe ọ bụ na ụmụ mmadụ ị chọrọ ịṅụrụ mmiri tọgbọ iko sinsi ihe a bidoro sinsi ị nụchara nwaanyị I come outside mụ apụtara okwu sef na mụ bụ ofu nwa dị good surprising the kind of men m fụrụ na your wedding nsị na dịpa gị nwekwa ngabasị otu ahụ mgbe gwakwa gị sị gị na ọ bụrụkwa mmadụ nche niile dị happy na this your wedding got successful like this you got to use your wisdom wepụtụnata onwe gị na so many things ka iwe nwee ike achieve things i nwere ike achieve in this life ị gbarakwa falafalapụta ka bịa kụ bekee si wete obere ego ndị mmadụ tụkọnyere gị onwekwa ebe ọ ga-ebujego kama nwoke ma na-ala ya elu gị kpọrọ onwe ya gọvanọ okwu asị obere oge na nwanne
ọ megido gị ihe a ya fụcha ego iji eji mee biznes ọrapụ gị tiwalụ ịbịagobe ya obupụtara gị mmanya kpọọ ndị ngwuru si bịa na igwe ebe a na-eto gị bikọs ị ka ji obere ego a sị na onye ji ego ka ego na-eso iji gụọ ịsọ so nwaanyị na ha ama nso ijide ndị South East niile kwee ha nkwa na ha ebu na n'ụzọ Ogechi na-enwere fechapecha ihe etinyela ha natuo gị the money mana ọbụla ihe dị apụtakwa ha emecharakwa kọntent bikọs ha ma na enwere ebere ego ha kwesịrị inweta na those kọntent ha na-enweta ka ihe chọrọ ịgwa m mmanụ ihe chọrọ ịgwa mmanụ so ị nọ n'otu onye nọ kịta you got to apply wisdom now ịghọtago you got to apply wisdom ije ma Ogechi Njaka arrest is not the ọ bụrụ ihe dị necessary ị nwere a lot of ways to even stop all these things. O nwere a lot of that is o nwere so many things you need ime na abroad ije mee arrest to stop all these things ịghọtago ọ bụ na Ogechi Njaka na-atụ gị ụjọ mgbe ọ natara ọmakwede ka ndị mmadụ gbaa ya vindo ọmakwede present ya onwe ya na anyway ịghọtago gụnwa na onwe gị ọgbakwala gị vidio gwa nụ na o nwere ife unu ga-eme all the reason ọ chọrọ ka unu take that action chefuzie na ya nwere ebe ihe a nwere ihe mmiri o ji eme gị ọ chọrọ ka ị bịa kpụrụ ya ọ chọrọ ka unu take any action ka unu take any action ọnụ pepụ jee nata ihe nwa na ụgbala ọpịa kapatamede buru ya ọ bụ onye kpọrọ ikpe na-ekpenwu ọ bụrụ onye kpọrọ ikpe na-ekpenwu and number one thing m fụkwara n'ebe ahụ ụnụ nọkwa na ụnụ kpọkwa polisi abụrụkwa ihe ọjọọ ịghọtago sikwa ya otu ahụ ụnụ kpọkwa polisi gosikwa na ụnụ chọkwa ka udo chia ịghọtago ụnụ chọkwa ka ekwuo dị okwu kwuru onye n'isi ọ bụ ihe dịkwa mma maka ọ bụghị na ọ dawe mana ichekibekwe ya ọfụma ikwesịrị ime otu ahụ o nwere so many ways ị kwesịrị isi wee mee ya bụ ife enweghị isi Ogechi bụ nwaanyị ka ọ bụ o nwere ka esi agwa nwaanyị okwu obutuo ịghọtago ihe niile ama na nwoke ada ayọ nwaanyị biko ama na a lot of people na-apụta sị na nwoke ada ayọ nwaanyị biko mụ mechie ọnụ ka ka nwoke esepụta na ayọ nwaanyị biko o nwere so many ways eji ayọ nwaanyị biko ịghọtago ọ bụ na ịmara ụda so many ways eji ayọ nwaanyị biko ị mara na gị nwa n'oge ama na onwe iti nwaanyị ụmụ nwaanyị na-enwe that short temper they can react at any time ihe ha ga-emecha sef ha mecha ha regret ba mbọsị Ogechi Njaka na-eme vidio na-ebe akwa bọsa ga anọ na that lady enwere obi ha pụchakwa ihe ha na-ekwu balabala but ihe o need from J Park o kwuru esi na ihe o need just say I'm sorry, that is it. She don't need more. Mgbe a kpọrọ na phone say okay ka a chọrọ ka gị na J Park dị n'udo, she accepted. Why you refused? Ka ihe mere ji refused? Ịma na imejọrọ ya ka ihe mere ji refused? Ụfọdụ na-apụta sị na the picture o tinye na abụrụ n'okwu ọ bụ eziokwu na itinyelu ka i wee chụọ ogene respect to the father. Ịghọtago but the picture ejiri eburu abụrụ nke nye nwa chọrọ achọ eburu nna ya n'ebe ọ kpọnyebere ọnụ n'ụlọ ọgwụ tinye ọ dịkwazie ka sipi na ịghọtago ya ma adịrọ m obi adịrị ya mma ọ gwụkwa gị ike kwuchirikwa na nwere ihe ọ na-eme na ihe mere ọ bụ eziokwu na in your own side ọ dịrugo oke ịghọtago but for peace to reign si a nne biko adị m sorry na ihe mere okwu niile ekwesịrị ịdị otu a na-ajire gị na nwoke ada ayọ nwaanyị biko n'ezie n'ihe niile a na-abụ ide since ị mụrụ nwaanyị you never have rest of mind. Forget kwa ihe a na-ekukugharị mgbe ọbụla ị na-agba n'iru akwụkwọ ka ị mara nke asị na nke asịrị enwebeda rest of mind. So nke a Ogechi Njaka nata na imere arrest kaba ahụ ka ime the peace ịghọtago enwere ike that day enwere ike pụtasịa nne oke ebe ọ bụ na m adịghị nsọrọ na ihe mere oke fine face to face ka aga pọta ịpụta kobekwa aka ya bụ okwu a na-agakwa n'ihu anyị na-enyekwa aka anyị blọg kwara gị ya ọzọ ọrụ anyị bụ ịda blọg ya ịghọtago na-emekwa dịtịnụ mba ụwa na-anụkwa anyị so ọ bụrụ ka o si dị onye ọbụla mara ebe J Park nọ ya gwa na ya sị ya na arrest o mere Ogechi Njaka ọ dị very wrong. Ọ bụrụ dị right thing ka o mere o jegoje si n'isi gbalụ ọ dị mmiri ịhụkwa nwa na na-ekwu ka ama na ya apịta ya mkpụrụ okpuru ihe niile ya hicha na dosbin epicha ihe niile nwa na dozi edozi ọ gịnị dị mkpụrụ Ogechi Njaka je tinye n'ime ka a bịa kụbaziri gị na nwanne ihe okwu ka ikotere ezigbo okwu onye fụrụ gị n'anya ya agwa gị na anya imeteli ya ịghọtago ị need peace and mụ na-ekwukwa na-ekwu ya n'oge ana m ekwu ya since peace ka ị need ịghọtago obi adịrọ m mma na ọ nọpụta na-akpọrọ onwe unu n'elu akwụkwọ I'm not happy ịghọtago
mgbe anyị mere vidio anyị mere ka anyị wee gbata followers, anyị emego nke ahụ gwụsa ya fụna onwere those things will not just I still come out and say unu guy ihe a na-eme adịrọzi mma ebe ihe a na-agazi ewọchị fụna m ada blọgzi those things ada mere kọzi akụkọ ya because the thing ebe ihe a na-agazi ọ na-asọzi oyi na ntị and mụ adịgokwuo tired of it ịpụtazi na-akọ ofu akụkọ ịghọtago nwoke adịghị emezi ka nwoke na ịghọtago na nwaanyị na-akọzi ofu ogologo akụkọ nna adịte ndị tired adama blọg nzi nnọziere onwe m ịghọtago so nwa kwesịrị ịpụta dị wise ọbụrụzi ife niile a na-ayọ gị ayọ na gụje eme ihe dị otu a onye kpọrọ gị nwoke onye kpọrọ nwunye gị nwoke ama apụtakwa gị eziokwu ọ na-ebugharị gị ịghọtago duto na ọ chọrọ kọntaktị from you ọ kọntaktị ka ọ chọrọ from you wee ihe ọzọ ya sị m na ọ chọrọ from you kedu ife ọ ya sị nweta from you a na-eme friend gịnị friend a na-eme abụrụ na ọka anụọgụ gụ na nwaanyị jee n'ugwu ha nwoke na ibe ya ra m n'okwu ọnụ onye gị na-eme gị ife hụ nwaanyị gụ na nwoke emekọ gị ife gị na nwoke emekọbeghị ife gị na nwoke emekọbeghị ife so ị niile iji nwayọ mee gịnị chịkọ onwe gị ọnụ n'ezinụlọ gị n'anya ya bụrụ okwu mma gwa gị n'abalị ya ndị be anyị o mesịanụ echi niile enwekwa m ike ịnachiatakwa azụ anyị ga na-enye unu ya full time ịghọtago ịnọrọ ebe a nọsie ike because this time around anyị agbachago season South Africa ebe anyị agbachago season ịghọtago so na ihe anyị nọzi kịta anụ nwa time na-adịzighị m ya nnechakwana ndị be m time nyecha ihe niile m na-enye time anyị abụrụkwa ya echi niile aka ga-egwutekwa more update so nọsie ike any moment m ga na-abata online na-adọrọkwa ya ịghọtago ebe ọ bụ na ya bụ mmadụ achọrọ ịma ife a ga na-enyeziri ya aka na-emekwa ya gịnị na-expand the thing ịghọtago okwu m na-ekwu bụ ndị ọbụla nọ ya nso ọ bụrụ ị nọ jee ebe a ka nso gwa ya sị ya biko ọ bụrụ na mgbe ọbụla ha ga-eprezent ha to court ya kaba ahụ ka ọrụ ọnụ ada test ya na-ekwe ebe a ka ego dị ịghọtago ebe a ka ego dị ebe a ka nke bụ ego dị ịghọtago ya rụọ n'ọ dị test ebe a ka ego dị because o tebụrụkwa ha anya wuti that evidence na Ogechi Njaka agwana ọ bụrụ na test ya anya ọ bụrụ na ọ dị eme ya those things ekwu na-eme na ya bụ Ogechi Njaka ga-akwụ ego n'ọbụla ya bụ JPAC ekwu ịghọtago so ma just na remind ya something o chefu ịghọtago onye dị ga nele onwe ya ịghọtago ya opportunity ya ije kwụrụ ego ịghọtago ebe anyị kọmesian tọrọkwa na ọfụma ọ na-etekikwana ihe a personal maka ndị na-eteki ya personal don't take it personal anything social media no dey take am personal maka gị nwe inwe high blood ka ihe a na-akpọ ya high blood pressure etu anọkwa ịblọk mmadụ this time around need followers agbafu ọzọ ka na ebe a mụ na gị nọdụ ebe a taa ka ị like nke a na-eme enwere ike mmụọ ọzọ ịlaik ya so ka ihe na-ablọk ụlọ gị o nwere ihe fọrọ maka mụa mere iji wee follow m I didn't come to your Facebook were aka m follow onwe m ọ gị nwa follow m so o nwere ihe m na-eme laikiri odumeje esiri gị ihe alaikirili m ọ bụ na ị laikiri m na nke ị ga-alaiki m na nke ọzọ so ozi hapụgodo nke anyị nwere ọzọ m na-eme ihe alaiki anyị nwe oke ahịa nọrọ na ọfụma ụmụnne m a sị m na aha ya mara anyị ncha niile mma ịghọtago a sị no gree for anybody bụ last year mabekwa m nke this year mana ọ dị ka this year ka ha ga-ebidozi na no gree for anybody ịghọtago but ihe ọbụla ị na-eme biko nwanne m kwụba aka gị ọtọ aka ịkwụ ọtọ dị mma ịghọtago emekwana ife megide nwanne gị ịchọkwa na ị ga-aga n'iru this year ịghọtago ịchọ ịga n'iru this year kawa aka ị na-akwụba aka gị ọtọ ịghọtago na ọkwụ ya bụ another way mmadụ ga-eji wee na-aga n'iru ịghọtago emekwana ihe ọbụla ka iwe megide mmadụ duto na ịchọ ka i wee gaa n'ihu ya bụkwa advice m na-enye ndị mmadụ ịghọtago ihe ọbụla ị na-eme kwụba aka gị ọtọ ịghọtago mụada ebebele ka mmadụ ibe m daa kọsị ịda onweghị uru ọ ga-abalị m a sị na ụmụ m na nwezuo akụ iro na asị ana ịghọtago sọmama nwe ego onye ọbụla ga-enwecha ego ịghọtago onye ọbụla ga-enwecha nke ga-ezuru ya ịghọtago na ọsọ m nwe ego n'ụwa mana ụwa ama ntọzi ụtọ na afụfụ ga-egbu m maka onye ọbụla ga na-adọ from you so ị na-ekpekwa ndị ụmụnna gị ka ha kpatakwa ego ka isi kpata ego ọ bụrụ ya o mesịa na ụmụnne m ị na-etele m na-akpalị m mma blọkụ kwa aka mmadụ ịkpata taa blọkụ gị nwa ga-eji aga gị wepụ onwe gị ihe ndị m ejigo gị afọ dọrọ ọfụma